ụzọ okobiesi ụlọ afụgo na-erute n'obodo o nwere ndị nwe obodo nwee ndị m chọrọ ịgbakọ n'ụbọchị tata ndị na-achọ obodo anyị nọ n'ime ya ndị ọmụ na ya dịyo ndị nke m mana ọ chụpụrụ onwe ya n'ụgbọasịla mana gị nwe na-atụ nwa ọkụkọ agwụ akọ gị nwụkwụ onye ka ya atazi ụta onye na-aba nwa ọkụkọ bụ nwa ọkụkọ ọgọdụ ọgabeghị ndị ya bụ ndị ndu ndị Igbo niile Island ndị ya bụ ndị ndu ndị Igbo niile Island Republic of Ireland ndị Igbo niile Island nakwa Northern Ireland ndị Igbo niile Island ndị Igbo ji aka ndị Igbo niile Island ka na-ejere obodo ozi ndị Igbo niile Island ọ bụ site gara taa na chọchịchị satara na chọchịchị ọdịcha ozi ọma ka mbụ anya ka ụmụ obodo ihe ọ bụ ndị nwe obodo na Island n'ime ya onye jizi aka abụkwara ya fote abụọ ị ga-abụkwara igote ahụ ka anyị ga-eji ya dị ụbọchị gị igwe araja osote onye ndị anyị ga-eze ọzọ nke obi esie Nwatinemelụ nọkwa ebe ahụ onye igwe nọ Waterford Nnemosi polo madam na-enye ego na-eyisi ego ike onye bụ onye ndu eze ọzọ ọbụkwa na ọbịama gị ụmụ Igbo niile ji egbe malụ si amalụ oke lido oke Waterford oke ndị mseki onye ọma na-eme mma onye ndu n'ihe adịghị okpokpokpokpo onye ndu ụmụ nwaanyị obi dị ya ọsọ ya nna ọcha ọchịcha onye ndu hachi James Obi ji agụ onye ndu n'ihe adịghị Chief James Obi ji agụ ijele ọ bụrụ na agbaghị nwaala nke anọ n'ime ya ụgbọelu wee fee n'elu siti n'obodo Island anyị nọ n'ime ya Maazị Paul Nnọtụ ezi nwoke ma ebi ya ọkwaji onye ndu owe gị na Chineke matimo ya dị mma wedogbu kalịsịa kalụwa niile ijele nwoke ọma ọ bụgịda ijele nwoke ọma ka onye jiri ya nọ na ya n'ime ya wabeba isi dawo Chineke mụ kalịsịa ndị njem onye ndị nwanyị obi dị ya nwara mara mma ọzọ mpete nwanyị mara mma ga-eji ude ọ dasịrị ya dị azụ mara mma na-eto ụdị kaba
Reggae Messiah, I can hear you of man. Reggae, I can hear you of man. Thank you very much. Ebo nuku mau, asu nuku mau puta. Ebo de baba so. Na I can hear you. Asis again. Ihe dị ka gị dị pa biko ụmụ nwaanyị niile anyị kelere unu ọfụma ndị ndu biko unu gaa were n'oche oge adịzụ biko unu gaa were n'oche ma present and the past